ndị be anyị abụ Amalinze jeje azị na okwu onye ụkọchukwu kara anyị ụka bụ Archbishop Chidi Isizoh n'okwuchukwu ya ọ nwere ihe ọ kọwapụtara gbasara anyị bụ ndị Igbo wee sị ka ndụtụ aka ka njụọ ajụjụ ka ofu onye n'igbe ndị Igbo anyị siri wee hụ ya. Nna ndewo, biko ị nụrụ okwuchukwu nnukwu ụkọchukwu Bishop Isizoh kwuru maka ndị be anyị ya na ihe ndọrọ ọchịchị. Ọ na-ekwu maka ịtụnye aka ya ituli aka elu ndị mmadụ na ideba aha n'akwụkwọ. It is interesting to watch why marriage come to the streets and see how many Nigerians are going to vote. Very few vote. Many don't vote in Nigeria. Most don't vote. Kana akwụkwọ. Biko, kedu ihe chere maka nke a? Okwu Bishop dị ọkpụrụkpụ n'ihi na ọ onye na-aghọta okwu si na olu onye ụkọchukwu na onye na-ahụ maka ihe a ga-eme ka obodo were na-aga n'ihu ga-aghọta ihe Bishop kwuru nke ọma. Na mbido ọ kọwapụtara na ọ dịghị mma mmadụ ịgbaketara azụ na ihe gbasatara ihe na-eme na obodo anyị wụ Naijiria n'ihi na ọ gaghị eme ka udo na ọganihu batara anyị. Ya mere na ụzọ a ga-esi mee ka ihe ọchịchị were gaa n'ihu ọwụna site n'ịga deba aha n'akwụkwọ eji enwe ntụziaka, nwetakwa n'akwụkwọ ntụziaka nke a na-akpọ voters card. Ihe ọ sọkwara gị tie na mkpu ịsị na a na-emegbu gị emegbu. Eruo n'oge ndọrọ ọchịchị na ịbanye gị n'aka n'akwụkwọ, o nweghị ụzọ ọ ga-esi dị ihe dat na onye ị chọrọ wuo ezigbo mmadụ ga-achịpụta obodo anyị ga-adọta ọchịchị ahụ were chịa obodo. Ị nọrọ na-eti mkpu ma itinye gị n'akwụkwọ, itinye gị aka n'akwụkwọ ma votu gị, mkpu ahụ na-eti lara n'iyi. So ihe onye ụkọchukwu na-akọwa bụ na gagodu gaa mee votu. Ọ bụ ụzọ ị ga-esi were nwee olu ịsị na onye a na-achịta obodo anyị. Ọ bụrụ na ọ na-achịta ya nke ọma, mgbe ọzọ o nweghị onye ga-evoturu ya. Ya okwu ya gbara ọkpụrụkpụ. Mba, daalụ rinne maka nkọwa gị. Ihe na-akọwa bụ na ihe nwere usoro. Ị ga-azụtagodo ala wee zọba ute. Na nke mbụ bụ na ị ga-akapa ahụ na idebara aha gị weta voters card wee soro tuli aka elu iwe mara ma ga-etinye onye ị chọrọ. Ọzọkwa nke o kwuru maka ọ sịrị na onye ọchịchị ndị Amerịka mgbe gara aga sịrị maka ihe ị ga-emere obodo gị, echekwa maka ihe obodo gị ga-eme. Mana President John Kennedy 1961 Maazi Norbert Nwasike o mere speech. Ọ sị ịdị na-achọ ife obodo ya mere kama gị mere ihe chọrọ ife ya mere gị chee maka ihe ị ga-emere obodo gị, echela maka ihe obodo gị ga-emere gị. Nke a bụkwara n'obodo na-ahụ maka ọdịmma ndị mmadụ. Ndị Naijiria ha nwere ụdị omume ndị mba Amerịka nwere?
Ihe anyị ji na-eso ụkpụrụ ndị Amerịka bụ na ihe ha mere na kwalitere obodo ha ya ome ka ọ dị mma. Ọ ya kpatara na bekee anyị na-asị we are trying to westernize because o nwere ihe mkpụrụ ihe ha mere ka obodo ha dị mma. Ọ bụrụ na anyị soro nzọụkwụ ha, ọ ga-eme ka anyị sorokwa kwalite obodo anyị. Ọ ga-eme ka anyị nwee ike na-agba nhọ na-ewepụ ndị ajọ mmadụ n'etiti ndị ọchịchịrị anyị, werekwe ndị ezigbo mmadụ na-etinye. So ha sowo nzọụkwụ ndị a, n'oge na-adịghị anya, ihe ọma niile ahụ ndị chịrị Amerịka na mgbe gara aga mere, ọ ga-esokwa rute anyị aka, obodo anyị esoro mepee. Ọ dị mma, mana elekwa obodo anyị Naijiria anya ka o si aga ugbu a, mpịtị na-ekwe na Naijiria maka na agụrụ na-egbu ndị mmadụ. Sọ ndị na-eri n'ebu wụ ndị nọ n'ọchịchị. Ndị ahụ nọ n'ọchịchị na-eri n'ebu ha ga-agwasị ndị ọzọ na-ata ahụhụ ha echela maka ihe obodo ha ga-emere ha, kama ha chebe ihe ha ga-emere obodo ha, ha ga-emegbuzi onwe ha. Ihe mere na obodo anyị bụ na usoro ihe ji na-aga n'ihi na anyị nwere different religions, nwee different tribes. Ọ bụgodu ndị nọ na tribe onye na-achị achị, ndị na-ata ahụhụ nọ na tribe onye na-achị achị, ha anaghị eche maka ihe ha ga-eme ka ịhụnanya ka mmepe obodo bata. Ihe ha na-eche na ọwụ onye nke ha. Ọwụ nọ na nkọwa nke ndị bekee a ga-asị tribalism na religious bigotry, yes, na-emebisi usoro ihe si na-aga n'obodo anyị. Mana ọwụ na ndị Igbo na-asị osita a dị mma, osita a mee ka people ghọta that na usoro ihe ga-eme ka ọganihu nke anyị na-ele anya na mmepe obodo bịa. Ọ ga-eme ka ihe ọjọọ nọ n'obodo anyị belata, so that ihe ndị a mega na Amerịka na-awa ọkụ, that is isi gị na echela maka ihe obodo ga-emere gị, chee maka ihe ị ga-emere obodo. Ndị Igbo si na ọ na-awa aka weta aka weta. Onye ọbụla nọ na Naijiria soro na-eche maka ihe a ga-emere obodo, ọ ga-eme ka obodo gaa n'ihu, ụba ahụ ezuo onye ọbụla. Ọ gaghị ahụzikwa sọsọ maka ndị na-achị achị ma ọ maka ndị otu ha. Ọ ga-ezozi mmepe obodo ahụ na uru ya ga-abara onye ọbụla bụ onye Naijiria. I kwuru otu ihe ga-emetụtakwa ajụjụ anyị, maka nkọwa gị bụ na ndị mmadụ na-eme omume site n'otu ha nọ, otu ụka, otu mba, ya bụ tribalism na ihe dum. Etu esiri nwee ụdị nsogbu a, ọ dịghị ka Naijiria ọ ga-agakwa aga. Ọ ga-aga, mana ọ ga-ete anya site na nkọwa. Ọ bụghị ihe eji girigiri eme ka anyị were udo na nkọwa na-akọwatara ma ndị anyị ma ndị ọzọkwa, n'ihi na mba ndị ọzọ ahụ ndị isi ha nọ na-akpagbu anyị, nọ na-ekwu okwu ọ dịghị mma ka a hapụ anyị ka anyị chịa. Ụfọdụ n'ime ha sorokwala na-atụgharị uche, n'ihi na ụfọdụ aghọtala rịdat na ọ bụghị naanị Igbo ka ndị na-achịgbu Naijiria achịgbu na-emebi, ọ dịsokwa na-emebi obodo ha. Mụ na onwe m nwere okwukwe dat na mgbe na-adịghị anya ọ ga-ebirikwa dịwa mma. Ọ dị mma bụ ihe agọtara m ihe ị na-ekwu deme, mana nnukwu ụkọchukwu kwuru sị na ọkwara ndị Igbo na-eme ọtụtụ ihe nsogbu ji adị. Ihe ege sọsọ soshal midia mfe na Afrịka ihe na-enwe ọbara mgbanye ụbọchị ile na soshal midia na-adịba ihe nwe ọbara mgbanye bụ ụfọdụ hapụ soshal midia. US onye nọ na sport, but if they invent stories every day in Nigeria, ọkachasị ụmụ Igbo, ọkachasị ndị ọrụ ụmụ Igbo, we invent stories every day. Maka ebe eziokwu na abụrụ eziokwu, ọ bụrụ ife ọbụla mmadụ na social media na anyị na-ekwukwa ọtụtụ okwu na-awụghị eziokwu, mana ndị be anyị kwukwara sị na onye a na-eme omume na-ebe ọbụbe. Ọ gịnị mere eji akpụ ndị Igbo n'ọnụ na Naijiria? Ịma ndị Igbo na-asị na ọ na-awa elekọta ihe a
agwa nwa mara mma asị ya gaa kuru mmiri rụchaa ahụ. Ọganihu ndị Igbo na otu ha si agba mbọ na ihe ha na-eme gbasara n'ụwa niile. Ọ dịghị ndị ikwu na ibe anyị mma, ndị obodo anyị, ọ na-adị ha ka a ga-asị na ọ bụrụ na a hapụ anyị ka anyị were ike anyị na-eme ihe Chukwu nyere anyị dịka onyinye, ọ gaghị ara ahụ anyị ewere ha fọjuo n'akpa. Ọ bụ ihe mere ha ji na-achọ ụzọ ọbụla ha ga-eji na-eme na-adọlata ndị Igbo azụ ka ha ghara na-agawanye ihu dịka ha si na-aga, kama na ihe ọ sọrọ mmadụ mee, mmadụ ga-awụlọta ihe Chineke si na ọ ga-awụ. Ihe ọ sọrọ ha mee na-esi na Igbo agaghị adị mma. Ihe kacha njọ wụ anyị nwe iji aka anyị were na-emebizi ala Igbo. Ha na-emegbu onwe ha ka ha na-azọ isi onwe ha. Ọ ya ka m na-ekwu na ihe a ha ji na-eme dịka ịzọ isi onwe ha, mmadụ ịzọ isi onwe ya dị n'iche n'iche. Nke i kwuru n'ọnụ, ntị anụla ya, ụwa anụla ya, karịa nke ị ga-awụ imewezie eborozie ebubo gị si na ndị Igbo na ndị a dị very violent, na ha dị very destructive, ụfọdụ n'ime ha wụ terrorists and all that. Chineke mere ebere, ihe ọma ụmụ ndị Igbo na-eme n'ebe dị iche iche, dịka iso win election n'obodo na-awụdịghị obodo ha, ma ọ bụ iso gbaa ọsọ ma ọ bọọlụ ma ọ gịnị, ma ịgụta akwụkwọ, nke a ozi ọtụtụ ihe Chineke gbara ha akaebe na ndị a ha dị ka ndị mba Israel. Onye Chineke hụrụ n'anya, o nweghị ihe ị ga-eme ya. So ọ ga-aka mma iji ụdị omume a na mmụta na igosipụta ihe ha na-eme were na-eso ihe ọbụla ga-eme ka omegbu ghara ịwụ ihe nọgidere ha nọ. Ọtụtụ oge anyị na-ekpe ikpe ka udo, ka enwee udo, anyị na-ekpegide onwe anyị, maka o nwere ihe ndị Igbo na-akpọ ọchịcha mere ihe bụrụ oke. Ọtụtụ ndị mmadụ ekwuola na ndị mwakpo a na-akpọ ndị ji egbe amaghị ndị ha wụ, unknown gunmen, dị n'ala Igbo na ọwụghị ndị Igbo. Ọtụtụ ekwuola ha na ọ bụ ndị mba ọzọ bịatara ebe ahụ tinye ka e were nwee nsogbu n'ala Igbo, ọgbaghara wee dị, maka elere ala Igbo anya, udo wee karịa ebe ahụ, ha wee zibata ha. Anyị ga-esozi ndị a were na-akpọ onwe anyị asị? Ọ bụ ya ihe m kwuru, nke a wụrụla ka ikwugharịkwa ihe ahụ m kwuru n'ụdị na ọ bụrụ dat na ndị nọ n'ala Igbo ghọtara, ọ bụrụgodị na ọ bụ ndị mba ọzọ bịara na-akọsụ problem ahụ nke ndị unknown gunmen, ọ gaghị adị mma na ọ na-awụ onwe ndị enwudere ịsị lekwa ihe mere m, ajụwa ha ole ndị ya onwe ndị wu ndị Igbo nọ ya nọ, n'ihi na ọ ihe ga-eme ka ndị na-akọ akụkọ kọzie ha sị na ọ bụ ndị Igbo ma ọma na-eme ihe a bịa na-ebo ya ndị ọzọ. Ọ bụrụ dat na aka ndị Igbo anọghị ya kpamkpam, ọ ebe ọ gara ịka mma ya wụ ma ndị unknown gunmen ma ndị ọzọ nwere ụzọ ọzọ ha si na-ebute nsogbu n'ala Igbo, ka aka ndị Igbo ghara ịnọ ya. Achụwazie ha, ọ ga-adị ofere ịsị na lekwe ndị a na-achụ, n'ihi na ọ dịghị mmadụ na o nwedịrị achịtaziri ha. Ikekwe ya ọwụrụ ụfọdụ ndị Igbo enyere ego, ma ọ bụ ụfọdụ ndị Igbo bụ n'uche dịka otu ihe si na-aga, na o nwere ihe ha na-erite ya. Ọ nke ahụ ka ọjọọ ya. Ọ dị mma, mana o nweghị ndị mba enweghị ndị ekperima na ndị omerikome, mana nke ndị Igbo na-akara njọ ma a na-akọ ya n'akụkọ. Mana ilekwa anya ihe na-eme na mba Naijiria, ọtụtụ steeti ugwu mba dị iche iche gbachara ọsọ maka ndị na-eyi ndụ egwu ya, ndị na ndị ntọba, ndị ebe niile. O nwere ndị agwakpụrụ agbakpụ a na-agba, mana a na-ekwu ha onweghị ha na-eme n'obodo ahụ ka a na-eme ka ndị Igbo. Otu mkpụrụ ihe eme na ndị Igbo achịdata ndị agha, ma ndị a na-akpọ Operation Eke Ọgba, Operation Ajọ Iyi, Operation nke dị iche, abịa wakpo ndị be anyị, gbusisie ụmụ okorobịa anyị. Mana nke na-afịọ na mba ndị ọzọ, a na-ete ha ude, na-enye ha ihe. Kedu ihe ị chere maka nke a? Nke a wụ
ọ bụrụ ndị na-asụ bekee ọ bụ ngosipụta maọbụ evidence na ndị na-achị obodo Naijiria ha nwere mmụọ ọjọọ n'ebe ndị Igbo nọ. Agwakwala ndị ihe butere mmụọ ọjọọ ahụ. Ha na-ejiri ndị Igbo anya maka ụdị ọganihu na mmepe ha na-eme. O nweghị doubt onye ọbụla ma na eziokwu that na eji aka ọjọọ were jigide ala Igbo. Dịka isi nkọwa, o nwere ihe mere n'ala Igbo ọ wụrụ ihe ọjọọ, ma o mee n'ala ndị ọzọ abịa were nwayọọ tee ya ude, kpọrọkwarị ma ndị ewe enwudere mere ihe ọjọọ, kama a ga-asị ka a taa ha ahụhụ, ewere ha chọọ ihe a ga-eji kelee ha, gọzie ha. So well, o si na ihe a ga-ewere obiọma werekwa nwayọọ na-ekpe ekpere iji mezie ya. Onweghị dike ji ọgụ ịnọ. Onweghị dike ji ọgụ ebe. Daalụ biko nna ikwuru nke ọma. Biko n'ikpeazụ kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo? Ihe ndị Igbo na-eme na mbọ ha na-agba ịdị na-eweta aha ọma n'ala Igbo dịka anyị si kwu na egote akwụkwọ maọbụ n'ihe gbasatara ihe egwuregwu maọbụ ihe gbasatara ọchịchị, iso gaa elekshọn nweta ọkwa dị mma n'obodo ọzọ. Ekwesịrị ka a na-eme ya, jidesie nke ahụ ike, na-akawanye, n'ihi na n'oge na-adịghị anya dịka nsi kwu ihe mmụta ga-anọ n'obodo anyị Naijiria. And ndị Naijiria na onwe ha ga-abịa ghọta that na Igbo bụ ngọzi Chineke nyere ha, n'ihi na ihe ha na-agaghị eme Igbo nọ na-eme ya, na-enyere ha ozi ụtọ aha na-agbasa n'ụwa. Na Maazi Nwadike, ekelere gị ka isi wepụta ohere za anyị ajụjụ. Ndị Amalinze na-ebunyekwa gị okpe ekele, na-asịkwa gị biko jisikwa n'ike na-akwado ndị Igbo, na-enyekwa na anyị ndụmọdụ ebe ọ kwesịrị. Daalụ nna. Ndewo. Ndị be anyị, onye mụ na ya kpara bụ Maazi Norbert Nwadike. Ọ bụ onye Igbo kara aka. Unu nụrụ olu ya hụ na ọ bụ onye Igbo zuru ezu, ma ya unu ka unu soro ya na ndụmọdụ o nyere anyị. Ọ bụ etu a ka m ga-esi na-agagharị na-ajụkwa ndị Igbo nwere agba ajụjụ ọnụ ha ga-enyere aka ka Igbo kwụrụ. Abụ m Amalinze Jeje Azị. Ndewonu.